and support. Always with support. That's how we are doing this culture. We are using Fonte picture and leave, sorry. We are using Fonte picture So, and go. I Lagos. Ìwọ Ìgbò, gịnị mere ị ga-eri ji na Lagos? Ngwa na-eri ala gị. Igbo si iri ala Igbo. So because ọ̀gá. This William, I'm here to pray as SMD Igbo, Ijeki Odo, Chairman of the Igbo Lagos State. I want to bring my people. This year, Mr. William. Let's move back. Sorry, please, can we move back? Can we move back? Let's move Hello, please, can we move back? Move back. Please, can we move back? So that we can get them in. Have you made that our blessing in the nation? So today, let's talk about today. Joseph Prapu Ikeria, don't guide your food. I don't know if you are going to as you should get. PG, you must take it. You go to the Miami. Okay, go. Okay, Mary. Now for now, Jesus. Oh, Jesus. Wait. This man, wow. Nigeria anyị na-awa ebe a anyị ga-etinye ego. Chairman abụọ chairman na mụ bụ president Igbo Speaking Community enyi na mana m na-eji 50,000 were gwa ji ya. Biko pili se ni 50,000 ahụ ji ọdụgba ihe nke ọbụla aka biko ndị mmadụ ka ọ na-akọbiri izi. Enweghị na-ayọ biko onye ọbụla bịara ebe a imetụ ji ọnụ. Ndị anyị ọbụla na-anya gị n'ụlọ. Onye ọbụla gbaa mbọ metụ uju ya ọnụ. Ọ bụgodị na ịbịa ebe a bịa gwa ya ekebe ya ekebe, ịgba mbọ ka iketa nke gị. Enweghị na-esi on behalf of Igbo Speaking Community in Lagos. Enweghị na-ewu egwu ya wee na-ekene AIG Arabo. Nke bụ witness this New Year festival this year. By special grace of God, 2025, all of us will gather to break New Year here. Amen. Kawaya. In Nigeria, everybody to that card. I ask you something. This man just go and Ambassador. Odumodo. Exactly. Odumodo. just they go, they come, they enter this thing. Yorùbá pẹ̀lú Hausa pẹ̀lú no constant. My chairman Ezogogo one, the chairman Ideze Oneligi no constant. Abo vice
wee wụ na ya bịa na nyere ya n'ụka uwe na-ekwu na onye ahụ na-abịara ebe a ụkwụ iji bịa ka ihe eji n'ahụ mgbe ọ bịa ya fụgo n'ụlọ ndị abịa mmadụ ahụ You don't make the decision. You don't need to lose. Now this one, I believe so you supposed to advance them. This one, you don't allow them. onye ahụ na-abịa ebe ogologo ndụ na-arị isi go wee na-ekwu na ya draa mma na-ekwu draa mma na draa mma na draa mma na nkwụ ana m akpọpụ na Yoruba